Ndị ọma ekene ọma ekenekwanụ m tata anyị apụtasịgo ekene dịla okike ekene enu m ndị nke mụ na fa nọ n'ụlọ tata udo dịkwala unu ndị nke ya abịakwa sonyela anyị ekene ọma nọ mma ka anyị na-ekwu ifeọma meela anyị tata ka anyị na-abanye na n'ịkọwa ili maka na anyị ghọtasị na ọbụnadụ ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa ọbụnadụ ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa ndị ọbụla eke n'okike ndị ọbụla nọ n'okike nwere nkọwa na nghọta nke fa etu ụwa si malite ndị ọbụla nọ n'ụwa nwere nkọwa na nghọta nke fa etu ụwa si malite ndị Igbo dịka ndị so na ndị nọ n'ụwa nwekwara nkọwa nke fa etu ụwa si malite tupu ndị bịara abịa wee nye anyị mmalite nke malitelụ na Garden of Eden nye anyị mmalite nke malitelụ site na nwoke a na-akpọ Adam wee mesịa nwaanyị a na-akpọ Eve wee sobie. Nke a bụ akụkọ nke ndị bịara abịa nyelu ndị Igbo. Nke a bụ akụkọ nke ndị gakwalụ mba ọzọ ndị dị iche iche nyekwalụ fa mana ndị ọbụla nọ n'okike nọ n'ụwa nwere akụkọ nke fa etu ụwa si malite ọbụnadụ ndị Igbo nwekwalụ akụkọ nke fa ọ akụkọ ụwa nke ndị Igbo a ka mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele akụkọ ụwa nke ndị Igbo a ka mụnwa bụ Ngozi ka na-abịa akọ Ngozi Chukwuka na-abịa akọ ka anyị nwa bụ ndị Igbo wee malụ okike ụwa nke anyị na mmalite ụwa nke anyị ọ ga-aba anyị na-ekwu omenani anyị na-ekwu ọdịnani anyị na-ekwu nsọ anị anyị na-ekwu ntọ anị anyị na-ekwu ọdịnani anyị na-ekwu Igbo ka anyị wee na-aghọta ebe ife ndị a niile sepụta akụkọ a ka mụnwa bụ Ngozi Chukwuka na-abịa akọ wee na-ekwu sị na Igbo ọ bụrọdụ sọsọ dịka ndị bịara abịa si wee dee nke fa n'akwụkwọ wee bunye ndị Igbo na ndị Igbo nwere ụzọ dị iche iche fa si akọwa okike ụwa nke fa na ọbụnadụ ọgụ ọnụ so n'ofu ụzọ ndị Igbo ji akọwa ụwa nke fa ọ n'ọgụ ọnụ a ka anyị malitelu n'ara anyị wee bido na mbụ wee gagide wee lue n'ebe anyị nọ tata bụ ili anyị wee bido na mbụ wee gagide wee lue n'ebe anyị nọ tata bụ ili dịka anyị ma n'Igbo na-agụ ọnụ na-asị ofu ịbụa ịtọ ịnọ ise isii ịsaa ịsatọ itenaanị ili anyị anyego nkọwa iji kọwaa ife okwu ndị a niile pụtalụ n'asụsụ Igbo dịka anyị si wee ghọta n'ofe ka a mara ebe a nọ wee kee nke ụkwa ya nọ n'ili ka anyị na-ebido tata maka na anyị akọwasigo ọgụ ọnụ ndị ọzọ wee lute n'ili wee sị na m ekene unu ndị nke m ka anyị gaba n'iru n'ife ndị anyị kpatụgasịla aka maka na anyị ma na abụ ịbụa kọwala anyị mgbawa okike mgbawa chi ukwu ife niile wee pụtabana ya enye anyị ịtọ si na ịtọ na ife ọbụla gbawapụta n'okike na nghọta okike nke ụwa ndị Igbo unu ewekwana iwe na mamarozi nke na-alịba m n'anya ife niile gbawapụta n'okike na abụọ na ịbụa na abụwa mgbe okike bọwalụ mgbe okike gbawalụ na ife niile gbawapụta na ya katọkwa n'ime na ife ọbụla gbawapụta n'okike katọ n'okike si etu abanye na ịnọ na anọdugo
na okike adịgo na okike anọdugo na onwere ebe ọ na-eje. Ife ndị a niile gbawapụta na fa anọ enyefe ike fa ga-eji nọ lue na ise. Aịfụ na ise bụ ife fa na-ekwu na ịtọ bụ ike nga akwụkwọ nke igwe n'ogu na ife ndị a niile na ise ka ekwu nọ ụbala ike nga na ise a ka a na-ajụ kedu ka a ga-esi wee nọ, kedu ka Igbo ga-esi wee nọ ebe ọ bụ na ndị na-abịa na mgbe fa na-abịa abịa na fa na-abịa n'ebe fa na-apụta ọlịlị kịta ọbụla ebe fa ga-anọ, kedu ka fa ga-esi wee mee ebe a na-apụta ọlịlị ka ọ bụla ebe ọnịnọ. Ise na a ga-eme n'ụwa, a ga-eme n'ụwa etu esi eme na mmụọ, na a ga-eme n'elu ụwa n'etu esi eme n'ụwa nke mmụọ. Ya na ise ka a gwala anyị n'ụwa na onwe bụ gịnị, no a replica, no onyinyo ụwa nke mmụọ. Na ise a ka a gwakwala anyị n'ọbala ikenga. Etu a ka anyị sikwa wee gaa lue na isii, ewee kwue na isii bụ isi nọ na isii ka ekwu maka onye ozi na ndị ozi na isi ọra bụ nyanwa bụ onye nkụzi, onye bịa inye Igbo etufa ga-esi wee nọ, nke a na-asị na ka esi mee n'ụwa kedu ka a ga-esi mee na etu esi eme n'ụwa ga-abụ etu esi eme ya na mmụọ. Kedu onye jee na mmụọ malụ, ọsọ mmụọ ga-akọwa etu esi eme na mmụọ. Isi ọra si na ya ga-abịa wee bụla agwụ eze nwudene wee bịa wee kọwaa wee kpọta ndị ozi dị iche iche, ndị ozi ya na anyị bụ ọra agwụ fa wee nye ntụziaka wee tọọ ntọala Igbo wee nọdụ. Etu a ka esi si na isii banye na isaa. Na isaa ka anyị ghọtara na isaa bụ ise abụ, ise na abụ, ise abụ wee banye na ịsatọ. Lue na ịsatọ anyị ghọta nọ ise na atọ, ise na atọ, ise na atọ ụbala ikenga na ikenga. Ise na atọ si ebanye na ite naanị. Anyị ma nọ ise anọ, ise anọ, ise na anọ. Ọ na ite naanị ya ka anyị ga-amalite ka anyị wee banye n'ili site n'ife anyị kọwasị n'oge gara aga. Maka na anyị na-abanye na mkpụrụ okwu ọfụ, anyị ga-ekpatụsịkwa aka n'ife anyị gara aga ka ndị na-esonye ka ndị na-anọrọ mgbe anyị kọọ ife ndị a niile ka fa wee nwee ike ịghọta ebe ụgbọ a na-aga, dịka anyị si ghọta na ntụsa ụwa nke ndị Igbo nke bụ ụwa izu. Ntụsa ụwa nke ndị Igbo nke a na-akpọ ụwa izu, ogu centered universe, ụwa ebe ogu na-achị, ụwa ebe mmụọ, iwu mmụọ na-edu mmadụ, ụwa ebe a na-eme n'ụwa etu o si dị na mmụọ. Na ịkọwa maka ụwa nke a, ịkọwa maka ụwa nke a ga-abụ mmụọ ga-akọwa ya, ọ bụrụ mmadụ ga-akọwa ya, ọ mmụọ ga-enye ya bụ ntụziaka. Ya na ise anọ bụ anọ ife niile okike ji wee malite n'ụwa nke anyị na-afụ anya, n'ụwa nke bụ ụwa nke mmadụ. Na ise anyị ma na ọ na-ekwu na ọ ga-adị ka o si na aga na-eme ka esi dị n'ụwa nke mmụọ. Ebe a ka anyị si wee nweta iteghete. Ife ndị a niile bụ ụlọ akwụkwọ onye Igbo site na mbụ, site n'ofu wee lue n'ili bụ ụlọ akwụkwọ onye Igbo. Mana Igbo gwala anyị nọ n'ite naanị ka anya bụ mmụta bịa n'isi njedebe, n'ite naanị ka anya bụ mmụta zuru oke. Maka nọ n'ite naanị ka onye Igbo ghọọlụ gịnị, ka onye Igbo zuru oke, ka mmụta ya zuru oke, o wee bụrụ mmadụ nke teghete, onye nke ghọta na ya bụ mmadụ mana mmalite ya bụ mmụọ, na ya bụ mmadụ mana mmalite ya bụ mmụọ, ọkala mmụọ ọkala mmadụ, onye ghọ osochieme. Kedu ka nke a si wee dị? Ite naanị bụ ise anọ,
ise anọ bụ ozuzu mmụta maka na onye Igbo bata n'ụwa onye Igbo bata n'ụwa bata dịka mmadụ mana mmụọ ka ọ bụ wee na-abata mana ọ bata ka mmadụ ọ ga-ebido n'isi maka na agwala ya na ndụ bụ ebe fa na-abịa maka gịnị maka uto na mmụta ya na ọ ga-ebido n'isi dịka nwa wee na-ama ife na-aga wee na-amụta ife wee na-aga omume na onye ọ ga-abụ bụ ife ọ ga-abụ ọ na-eto ife ndị ya wee na-apụta ife ya na ederia akala aka da agbapụta ife ọnya ka eji wee kọọ maka ikenga ọnya ka o ji bido n'ịtọkwuo maka ikenga elue na ikenga ọgwa na-enwe ikenga mmụọ ikenga mmadụ ya na ọ bụrụ sọ mmadụ nwere ikenga ọ bụrụ sọ mmadụ ka iwu okike ji ọ bụrụ sọ mmadụ tọ n'ogu mmụọ tọkwa na ya bụ ogu na ikenga mmadụ na ọ ga-ebidogodu na ikenga nwa onye maka na ọ kara ozu oke mmụta akarụba ụba ọ ka bụ nwa mmadụ ọ ka bụ nwa onye ọ karolu ikwololo ọnwụ ya ọ ka na-enwe ọzụzụ ọ ka na-enwe mmụta ọ ka na-enwe uto ya na taa ka anyị na-afụ na ite naanị bụ ozuzu uto n'uto a ezigokwanụ maka na nkwuju agbọ olotu anị nkwuju agbọ ọgbọfue ikoju ọwụfue dịka anyị si malụ na ndụ abụrụ ebe anyị nọ na akpụkpọ arụ anyị na-akpọ afa dị iche iche bụ ife eji ichi mmụọ bịalụ mmụta bịalụ maka uto na akpụkpọ arụ a na ọ bụrụ ọda anọte aka mana mmụọ na-anọte aka agwụ ana mana akpụkpọ arụ a na ọ ga-agbalikwa ọ gbalikwa osokwalụ ọgbakwa na ofu ana maka na ọ nwere ebe fa na-eje ọghọkwa ife ọ bụ na mbụ nke a ka anyị ji wee ghọta na ozuzu bụ mmụọ bụ ife na-eto n'ezu site n'iji arụ mmadụ ya na arụ mmadụ dị mmụọ mkpa ọ anụ arụ ka o ji aga anụ arụ ka o ji akpa agwa anụ arụ ka o ji aga njem n'ụwa ya na mmụọ bịalụ maka uto na mmụta ụwa mmụọ bụ ụwa mmadụ akwụrụ ọnwụ ya ụwa mmụọ ka ọ bụ ya na ozuzu mmụta ịghọta bụ iteghete bụ ikenga ịtọ ikenga nwere ikenga nwere ikenga ikenga nwere ikenga nwere ikenga ịtọ anyị ma bụ ife tọọ n'okike ya na ọtịta na-enwero ndapụ na-enwero mgbawapụ na-enwero na ike agwụna m ka m gbawapụ onwero na ike agwụna mmiri ka ọ ghọọ nkụ onwero na ike agwụna nkụ ka ọ ghọọ ife ọzọ ife niile ga-abụ ifefe bụ etu akụkụ gesi wee debịa ya na ịtọ bụ gịnị akwụkwọ igwe ka etu esi gwa ya na ịtọ solid base akwa akwụlụ ịtọ bụ akwa akwụlụ ya ka ọ bụrụ na anyị lue n'iteghete bụ ejesia n'ọgwụ akwa akwụlụ ya na iteghete bụ akwa akwụlụ ụzọ atọ na o nwere nkwatu akwa akwụlụ bụ ka Igbo ji aghọta na mgbe mmadụ bụ dịka anyị si ghọta na ikenga mmadụ akala aka mmadụ chi mmadụ anyị akara ọmalife ọ ga-abụ ọsụ ya anya bụlụ na amụli abụọ ọgaranya anyị akara ọmalife ọ ga-abụ ọsọkwa ya anya bụlụ na amụli abụọ ogbenye anyị akara ọmalife ọ ga-abụ anyị akara ọmalụ
maka na ọ ka bụ nwa onye, ọ ka bụ nwa onye, ọ ka bụ nwata, ọ ka na-amụ amụ, ọkarụ wee zu ikwulu ọnwụ ya. Na mmalite ozuzu ikwulu ọnwa a ka anyị ghọta na mmalite bụ otu ọgbọ ya na ezue anwa ebe a ga-agafe ịgafe na nwa onye to ilu na kịta na akala aka apụta na ife. Nwa onye bụ maọbụ nne maọbụ nna maọbụ anti ikpoe na-azụ maọbụ ọnkụ kpoe na-azụ maọbụ ebe ị na-agba bọị maọbụ ebe ị na-amụ ọlụ karolu ikwulu onwe. Nke a na-agwa anyị na ndụ onye Igbo na ndụ onye Igbo na onye Igbo ga-agbalili odibo, na onye Igbo tupu onye Igbo apụta mmadụ, tupu onye Igbo apụta mmadụ, na onye Igbo ga-agalili njem ọzụzụ. Njem ọzụzụ a ọ nwee ike bụrụ n'ụlọ akwụkwọ, njem ọzụzụ a nwee ike bụrụ site na nne na nna na nwanne nne na nwanne nna na ndị ọbụla bụ ndị na-enye aka ịzụ nwata. Njem ọzụzụ a nwere ike ịbụ ebe nwata na-eje amụ ọlụ. Njem ọzụzụ a ga-abụ ka ọrụ obodo si wee kwekọrịta wee ghọta, ka Igbo niile si wee kwekọrịta wee malụ. Ya nọọ site na njem a ka akala aka na chi onye ji apụta ife. Ebe a bụ ebe onye Igbo ga-enwe nrube isi, nwee ntachi obi, ka ikenga ya wee pụta ife, ka chie wee bupụta ikenga na akala aka ya. Onye na-enwere ọzụzụ a ode enwe uto, ode enwe uto amamife, ode enwe uto ụba, ode enwe uto dị iche iche. Ya nọ site n'ọzụzụ a ka mmadụ ji amachapụta wee bụrụ onye ma ife, wee bụrụ onye zuru ezu. Ya na otu ọgbọ ka anyị ji aghọta na Igbo, ndị Igbo, ụmụ nwoke Igbo abanye ọgbọ na elubego ikwubezi okwu, tinye ọnụ n'okwu, olugo itinye ọnụ n'okwu maka kịta na ọgụzugo, ọ ga-agụzugo. Ya na otu ọgbọ a bụ ebe a ga-amalite wee chọbazie mmalite akala aka, maka na n'ime oge a na-amụgo ọlụ na agụgo akwụkwọ na enwego nghọta karịa nke aghọta na nwa. Ya na otu ọgbọ ka anyị ga-esi wee gaba site n'ịba ọgaranya. Mana dịka anyị si ghọta na ọgbọ ndị Igbo adịrọ ka ọgbọ nwa bekee, na Igbo gwala ya na nwata kwọchaa ka osolo okenye lie nri, osolu ndị eze lie nri. Ya na ọgbọ nwee ike gbaga agbaga, ọgbọ nwee ike gbada agbada, dịka etu onye Igbo dị a na-ekwu maka ya si wee nwee nghọta, si wee nwee mmụta, maka na ọ mmụọ nyela ụwa, ọ mmụọ bịala ụwa, bịa mbụ bịa abụọ bịa atọ bịa anọ, na ife ọbịa bụ mmụta na aka arara ịra na ikenga arara ịra, maka na ọ mmụta na itinye uchu na-ewepụta ikenga, na-agbawapụta ikenga ọpụta ife. Maka na anyị amarọ ife ikenga onye bụ. A na-eto a na-agụkọ, a na-eto a na-agụkọ. O nwee ndị gbalụ mbọ niile fa gbaa n'elu ụwa, mana afụrụ ifulue, maka na mgbe ife a na-eme na amarọ ife ike ngafa bụ. Ya nọọ site na ọgbọ, site n'isi na-etolue na ọgbọ dị etu a wee banye otu. Ọ ebe a ka mmadụ si ebido, ka onye Igbo si ebido wee na-echonya bụ ozuzu teghete. Maka na ife anyị na-ekwu maka ya abụrụ maka akụ na ụba, ego. Akụ na ụba dị iche iche, ọ bụrụ sọ na ego. Enwere akụ na ụba na amamife. Ọbụnadị onye jeenụ mana o jetara ife,
nwere amamife maka na ọ mụtago ife na njem ahụ je mana o jetara ife. Ọnya ka Igbo jikwue na onye njem ka onye isi ahụ ama ife. Ọ bụrụ iwu bụ na o jesi obula ego bata, mana ọ mụtago ife site na njepụ. Ya na ụba dị iche n'iche. Ọ bụrụ sọsọ ego, ọ bụrụ sọsọ akụ, ọ dị n'iche n'iche. Ya na ebe a site n'otu ọgbọ ka anyị ga-esi kwube maka ọgaranya, ikenga ọgaranya. Kedu ife anyị ji wee lụtaba ikenga ọgaranya aka ebe a? Ife anyị ji lụtaba ikenga ọgaranya aka ebe a bụ n'ebe a ka mgbanwe si bido, maka na anyị nọ n'iteghete ka anyị ga-esi banye n'ili. Maka dịka anyị si ghọta na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Ya na ọgụ ọnụ ọbụla nwere ife ọ na-akọwa. Igbo ada agụ ọgụ ọnụ ka ọ wee bụ na a na-agụ ọgụ ọnụ. Ife ndị a niile bụ ụzọ uto mmụọ na mmụta mmadụ. Maka na mmadụ anụ arụ mmadụ ka mmụọ ji eto. Ọnya ka anyị ji na-ekwu maka otu ọgbọ. Otu ọgbọ anyị na-ekwu bụ grading. Ndị Igbo kpọlịa grading otu ọgbọ, nwa bekee kpọlịa age grading. Ya age grading abụrụ age. Ọ bụrụ na adị m arọ 15, ọ bụrụ na anyị dị arọ 15, ọnya ka eji gwa anọ grade na-ekpokọli ekpokọ. A na-ekpokọ ya ekpokọ. Arọ ịnọ ekpokọ. Ọ bụrụ na amamife na nghọta anyị na inesia ndị ọgbọ ya anya ebe ekpokọrọ ọgbọ, ifu na inwe amamife karịa afa, ifu na inwe nghọta karịa afa, ịbanye na ọgbọ tọlụ unu, ije gwa ọgbọ tọ unu na ịchọ ịbata na nke fa kweta ịbanye, ma ọ bụ ilitue n'ọgbọ unu na ogbo sotala unu. Ya na ọ site na nghọta na mmụta, ọnyanwa bụ ife otu ọgbọ nọ fụ. Ikwu amalụ ibe ezie. Ọ ebe a ka anyị nọ wee malụ na mmadụ abụrụ sọsọ nyanwa nọ, na o nwee ndị ya na anyị dịka ndị na-ekwu maka ndị ọgbanje na ndị otu. Ndị ọgbanje na ndị otu dị iche, mana ebe isi enyemaka na isi nkwado na isi nghọta ife niile bụ n'ọgbọ. Ọ n'ọgbọ ka ị ga-eji ọgbọ na-agụlụ mmadụ akala aka, ọgbọ na-agụlụ mmadụ arọ, ọgbọ na-agụlụ mmadụ oge. Na ndị ọgbọ anyị anụbagokwo di ịnụa di, na ndị ọgbọ anyị alụbagokwo ụlọ, na ndị ọgbọ anyị anụbagokwo nwaanyị, na ndị ọgbọ anyị na-azakwa ezi ilo, na ndị ọgbọ anyị na-etikwa mmanwụ, na ndị ọgbọ anyị na-amụkwa aka ọlụ. Ọgbọ ya na ọ site n'ịmụ aka ọlụ a, ọ site n'ịdị uchu, n'ịchụ mmiri, n'ịza ezi ilo, n'ime ife dị iche iche. Ọ site n'ime ife ndị a, ọnya bụ mmụta na itinye uchu. Ọ site na mmụta na itinye uchu ka esi emepụta ọgaranya, ka ikenga ọgaranya ji apụta. Maka na ebe a ka ọ ga-anọ wee zuo oke, wee sị na ndị ọgbọ m alụbagokwa ụlọ, na ndị ọgbọ m anụbagokwa nwaanyị, na ndị ọgbọ m enwegokwa biznes fa na-eme. Ọ emebezie ndị a akala aka ya agbazia ife enu, ọwọzia ọgaranya. Ya na ikenga ọgaranya bụ akala aka pụtala ife. Akala aka pụtala ife. Mkpịsị aka rara ịra. Ya na akala aka dị n'ụdị n'ụdị, mana ama na oge kịta na ife niile bụzi n'ego ka eji agụkọ ya. Mana akala aka a na-ekwu bụ gịnị? Akala aka bụ maka echichi, ọ bụrụ maka ego. Ọ bụrụ maka ego, ọ ife onye na chie kwekọta a na-emepụta gbala ife enu pụtala ife. Ọ ebe a ka anyị nweta akala aka. Ya na ọ bụrụ onye na-enye ọgwụ akpa ịgba mmadụ, ebe a ka eji mali ya.
ọbụla onye na-agba ọkpụkpụ na mmadụ dara ada ọkpụkpụ atilisie ọgba anya nke a ka eji mali ya nọ nke eji mmalụ nke onye jipụta ife nke onye natachi ọnya ka akala aka ji wee na-agbasa echichi mana a na-azụzi afịa anyị mana a na-alụ ọlụ ugbo anyị mana a na-alụ olu oyibo onye ego juziela akpa ọ dịka ego dị ya n'akpa bụ akala aka ya ọ dịka maka ego dị ya n'akpa ka o ji baa ọgaranya ya na ife anyị na-ekwu bụ akala aka na-ezikọ echichi na-ebupụta ya maka na akala aka ga-abụpụta ife onye baa n'ọgbọ ewee chobe echichi oge echi ya na echichi oge echi bụ echichi oge echi bụ ichichi ka ochie chi na mmadụ ka ochie chie na mmadụ ya nọ ichichi ka ọ na-achọ ka o ji akọwa na nke a bụkwa akala aka m na mbụ onye na-aga nkwu okwu ọra gee ntị na mbụ onye na-aga mee ife obele ife ọpụta ife na mbụ onye nwee ike inyelu ndị mmadụ aka n'ụzọ dị iche iche o wee tie echichi ịza afa si nọ nke a bụ chi m akala aka ife chi m ji bịa n'ụwa n'ọnya ka m na-echi ichichi ka ọ bụ ichichi ka ọ bụ ya na ife ọ na-akọwa bụ na chi anyị na-ada afụ anya nọ na akpụkpọ arụ mmadụ zobe na mmadụ a akpụkpọ arụ azobe chi na o tolugo ọ dịgo ndụ ọzogo ụkwụ naanị ọ nọgo n'ụwa kpuchie anya bụ mmụọ bịalụ njem kpuchie anya bụ mmụọ lọlọ ụwa mmụọ wee sila akpụkpọ arụ a na-amụta ife nyanwa wele akpụkpọ arụ welu mmụọ na-aga maka ifi nke a na o tolue na ndụ wee banye ọgbọ wee malụ site na nke a na ndị ọgbọ ya na-emekwa nka na fa na-emekwa nka na nyanwa na-emekwa nke nyanwa wee si na ya wee pụta ife wee chọpụta na ya bụ onye nwere ike imepụta ukwu mkpọlọgwụ osisi ọghọ nni maka na mmadụ melụ ka anyị ghọta na akpụ bụ nni mmadụ mee ka anyị ghọta na ji bụ nni ife ndị a niile si n'akala aka site na onyinye na nkụzi mmụọ gwara anyị na ya bịa n'ụwa ka ya kụzie ya na onye nke ya pụta ife ọ sị ka ya chie afọ na ndụ ya na ochie ka ọ na-echi chie ka ọ na-echi n'echichi ichichi site n'iti echichi anyị mana kịta na onye ọbụla bụ onye ichie nwere afa ọnwa na-etili ọra ma dike ebe ọ na-adị afa dị iche iche afa bụ afa mmadụ na-aza iji wee zikọ na chie na ya aghọtago akala aka ya na ikenga na akala aka ya pụtago ife kịta ka ya ghọta ife chie nọ n'ụwa ịlụnụ o wee chie echichi o wee chie ọbụla echichi ife ọ na-akọwa bụ na ya ezuena na ya bụzi osochieme ọ ife mmụọ bịa ebe anyị lụnụ maka na fa agwa n'ụwa ga-abụ ebe obibi ọ bụrụ ebe fa na-apụta olili na ebe obibi ya na ebe ọ bụ na ọ ga-abụ ebe obibi mmụọ wee bịa wee kụzie si na eke oge esi dị
na etu o si dị n'ụwa mmụọ na-etu aka ọ ga-esi dị ebe a, maka gịnị? na ọwụwa ogu na-ebe ogu na-achị, na-ebe ogu nọ, na-ebe ogu ji ife niile, na ife ọbụla gbawapụta n'okike katọkwa n'okike, ife ọbụla gbawapụta n'okike katọkwa n'okike. maka ifi nke a, ebe ọ bụ na ebe a ka ogu na-achị, na ife dịla onye Igbo ọbụla, maka na ife anyị na-akọ bụ akụkọ ụwa nke ndị Igbo, anya Igbo ji fụ okike. ya na ife nwa Igbo ọbụla dapụtalụ n'ụwa a dịka mmadụ bụ ịbịa nyelu chi aka wee mee ụwa a ọbụla ebe dị mma, wee mee ụwa a ọbụla ebe dị mma, mee ụwa a ọbụla ebe obibi, ọ bụrụ ime ụwa a ọbụla ebe ga-abịa ịnọsịa ọ dị njọ karịa ndị na-abịa abịa. nke a bụ anya Igbo ji fụ okike, nke a bụ anya Igbo ji fụ ụwa, nke a bụ anya Igbo ji kọwa nkọwa okike na mmadụ, nkọwa Chukwu na mmadụ. ya na anya afa ji fụ a ka gị bụ onye Igbo ga-eji wee bụrụ osochieme, ka onye Igbo ọbụla ga-asị bụrụ osochieme, onye na-enyeluchi aka ime ka ụwa bụrụ ebe dị mma, onye na-akwado ọlụchi n'ime ka ụwa bụrụ ebe dị mma, ebe a ga-ebi ebi, maka na ebe olili ka ọ bụ. mana ọ bụrụ na a ga-ebie na a ga-eme ya ọ dị mma, ọnya ka faji bịa wee nye nkụzi ka a ga-esi mee ka e ga-esi wee nọ n'ụwa o wee dị mma, fa wee gwa gị n'ụwa izu ebe ife niile zukọtalụ, mana ọ n'ebe afa, maka na ife ọbụla nwere oke, mana ebe fa nwere oke na fa ekewara ekewa, na ebe fa nwere oke ka fa gbaa. ọ nke a bụ ụwa nke ndị Igbo, ọnya ka o ji wee bụrụ gịnị? ụwa izu, ụwa izu, network universe, network universe, ebe ife niile gbalụ, ebe ife niile zukọtara ọnụ, ebe ọ ga-abụ ometụta ile ometụta ọnụ, ebe ọnụ ma na asịsị gbupụ isi, maka na egbupụ isi ọnụ esolo pụa, ebe ife niile nwekọrọ ọnụ. ọnya ka anyị ji wee na-ekwu maka 5 na 4, ọ bụrụ 5 ise anọ bụrụ gịnị? ite naanị, iji wee gosikwa n'ebe a nọ ife niile bido na onwero ife kwụsịa, dịka Igbo si gwa anyị na ife kwụlụ ife akwụdebie, na onwero ife kwụsị ọsịa. onye kpatara na ị na-ekwu maka ụwa izu, ị na-ekwu maka iwu na-edebe ụwa izu. iwu na-edebe ụwa izu abụrụ iwu ị ga-afụ na iwu n'ụlọ ikpe nwa bekee. iwu na-edebe iwu izu bụ iwu na-edebe ma osisi, ma anụ ọfịa, ma mmiri, ma ikuku, ma anwụ, ma anị. ife ọbụla iwu a jide gị bụ mmadụ, jide anụ ọfịa. ọnya ka iji ekwu maka omenani, nsọ anị, iwu anị, ntọ anị na ọdịnanị. ife ndị a niile bụ ife ị ga-enweta iwu ji ụwa izu, iwu na-achị n'ụwa izu. ụwa izu nke ama na ogu centered universe, na ebe ogu na-achị. kedu ka anyị si malụ na ebe ogu na-achị? maka na ị nwere ikenga, mana ikenga anyị dị ile karịa ikenga m. mana ọnya ka ogu ji wee gwa anyị na ife a bụ na ikenga gị dị ile karịa ikenga, na inwe karịa m na ị ga-enye m. maka na ịma asị na ikenga gị karịa ikenga m, iweluzie ife niile ọ bụrụ sọ inwe. ya na nke a bụ iwu okike. ọnya ka o ji si na akịdị gbaalụ ma ọ gbaalụ nwunye di m. ya ka o ji gwa gị na mmiri na-ezo na be m, ọ na-ezokwa na be onye ilo m, na anwụ na-acha na be m, ọ na-achakwa na be onye ilo m. mana onye ilo m a nwee ike bụrụ na o melugoli anị karịsịa na iwu ndị a niile okike nye,
mana okike amasị maka ife na mmiri na ọ mega efe dị etu a na mmiri na-ezo na be m na ọma nzo na bie ọ ga na-ezo na bie ọ ga na-ezo na bie etu a ka okike si debie debekwu ya gwa anyị na ife niile enwere oke mana ife niile enwere mmekọrịta na ife ọbụla na-edebe ndụ ibie mana ọ bụrụ na onye karịsị ịnụ onye sikarịsị ike na-emeli iwu okike ekwuro na iwu bụ na onye sikarịsị ike ga-emeli mba ọ bụrụ eziokwu ọ bụrụ etu a ka iwu okike si debie ya na osochi eme ka ọ bụ mgbe ọ na-echi chie mgbe ọ na-echichie echichi ichichi maka na ife ọ na-akọwa kịta bụ na ya abụrụ na gịnị ọkala mmụọ ọkala mmadụ na ya ghọọ na ọkala mmụọ na ya mmụọ ya bụ kịta apụtago ife nke bụ kịta na ya ghọọ na ọkala mmụọ ọkala mmadụ ọnya ka Igbo ji wee gwa ya na ọgịnị nọ mmadụ teghete mmadụ nke ma na ya bụ mmadụ mana kịta na ọ bụ mmadụ na-agakwa na mmụọ ya na mmụọ na-akpakalịta maka na ọ ghọtago etu mmụọ si chọọ ka ife dị n'ụwa ya nọ ebe a ka onye Igbo na-anọ wee check out ebe a ka mmụta onye Igbo na uto onye Igbo na ndụ onye Igbo ga-abụ olue ịma na ọ nọ n'ụna ya na Igbo na-eme ka anyị malụ na ndụ bụ njem na njem a nwere ebe ọ na-aga olue ọbịa n'isi njedebe mana ọ kwesịrị na ọ ga-abịa n'isi njedebe tupu mmadụ elu anya bụ njem ị ga-elu ka ọ wee bịa n'isi njedebe ya na ị ga-agụ ofu ịbụa ịtọ ịnọ ise isii isaa ịsatọ ite naanị na ị ga-ịkwụsị na ịtọ na ọdịrọ mma na ịkwụsị na ịnọ na ọdịrọ mma na ịkwụsị na ise na ọdịrọ mma na ị ga-elu ite naanị wee kwadobezie ụna ya na ili ka anyị ma ọkala mmụọ ọkala mmadụ ka anyị ma bụ ụzọ ụnachi etu ụbọchị si enwe ụzọ ụnachi ya na amamife ezue n'oke na mmụọ ga-akwadobezi ichi ya n'ebe o si bịa ife niile ọ nọzilu n'ụwa eme bụ inye aka na inye ndụmọdụ na ịnọkwa n'uto na-amụtakwa na-aga mana oge eluena na ụnachi eluena ọ ụnachi a ka anyị ghọta kịta na ya baa na ili ọ na ụnachi a ka anyị ji ghọta kịta na ya baa na ili ka Igbo gwara anyị sị ili emena anyị ọ ili ka Igbo gwara anyị sị ili emena na ili ka Igbo gwara anyị sị ife ga-ele isi anyị ka ọ dafụ n'anyị mana ili ka anyị ghọta n'ọgụ ọnụ Igbo nọ ebe a bụ ebe anyị nọzi n'ụzọ ụnachi na mmụọ lọlọ ụwa ga-echigha dịka fasi gwa anyị nọ ije eke egwurugwu ka fabia chekwalụ ka anyị na-enekwa anya n'ebe anyị na-aga ya na ọchị na-ana oge echigha ebe o si bịa na ebe o si bịa ọ na-echigha bụ gịnị ọnyanwa bụ njeleke egwulugwu ya na egwulugwu bụ mmụọ yi ọgọdọ ị na-akpọ mmadụ ị na-akpọ ọbịanuju ị na-akpọ nweke ị na-akpọ udenkwọ ị na-akpọ nkechi ife ọbụla so gị kpọọ ọnya na mmụọ ọnụnwa yi ọgọdọ mmụọ abụ egwulugwu dịka anyị si malụ na mgbe ọ na-abịa na ọda abata ka ọ bụrụ mmadụ mgbe ọ na-ekpu ogwugwu mgbe o si olile abata na ọda aza mmadụ na-egwurugwu na mgbe ọ na-arapụkwa
ọ ga-eyipụkwa awụlọ mmadụ, ọ ga-anaghachikwa dịkwa ka egwurugwu. Ya na egwurugwu na njeleke egwurugwu na-agwa ya maka njem eke, ọ ije ka ọ bụ. ndị aghọtala ya dịka ije eke maka gịnị na anyị ma na faji etufasi mala anyị atụ rainbow dị n'enu ọnyanwa bụ egwurugwu, mana anyị mana nke a na onwe ya bụ atụmatụ. Ị na-akọwa etu ya bụ ije si wee dị. Ya na ije a bụ okwu a bụ iji ịkpụ ya rainbow bụ iji nwa atụ okwu ka ọ bụrụ ọnyanwa na onwe ya atụ okwu ka a na-ama na ije ka ọ bụ. Ya na ị ga-afụ a mana emesịa na ịma mfụkwazi ya na ọ ga-apụ. Ị ga-afụ a mana emesịa na ịma mfụkwazi ya na ọ ga-apụ maka na ọ bụrụ akpụkpọ arụ ada anọgide na o nwere etu ozi ga-esi fụ mmụọ ma ọ bụ na etinyere ya na akpụkpọ arụ, mana maka na ọ nọ na akpụkpọ arụ ọma nwe ike ịnọgide ebe a, ọma nwe ike ịnọgide na ndụ maka na ifi na ọ nọ na akpụkpọ arụ o nwero ife ga-eme ka ọ nọgide na ndụ pụọ ome. Iwu bụ na ọ ga-abịa na njedebe maka na njem ka ọ na-aga. Ya na njem ọ na-aga dịka Igbo si wee gwa anyị na nghọta okike ụwa nke ndị Igbo na-agbanyero ife mbịambịa bịa kụzielu Igbo na ebe na-abụ ka Igbo nwee na ụwa nke fa be Chukwu na be mmadụ na be Chukwu na-eje echigha. Ya na ọ bụ na eke njem a na-apụ ọ bụrụ mmụọ na-ana mana ọ ga-anaghachitekwa dịkwa ka mmadụ site na nwa. Ya na ụna bụ nnaghachichi, ụna mmụọ bụ njem eke bụ nnaghachichi, chi lọlọ ụwa na-anaghachi kịta ọ na-alọ mmụọ, chi alọlọ ụwa na-anaghachi ọ na-alụkwazi mmụọ. Ya na ili na-agwa anyị nọ nkwụsị ọbịbịa maka na mgbe ọ bata na ọ bịara abịa esi ya nnọọ ichela olu egene nwaanyị dị ime mụrụ nwa isi ya nnọọ sinya na nwa nnọọ isi die nnọọ ike n'efa na ọ nwere ndị bịara abịa, anyị nwere onye ọbịa, o nwere mmụọ bata anụ. Ya na ọ bịara abịa na mbati a na ili bụ nkwụsị ọbịbịa. Ya na ọ batago mana o tobe tozue, ntozue bụ nkwụsị ọbịbịa. Gịnị ka ọ ga-eme kịta? Ọ ga-apụzi apụ. Ya na ili bụ nkwụsị ọbịbịa. Na nkwụsị ọbịbịa ka ị nwere gịnị? Mmalite ụna. Na nkwụsị ọbịbịa ka ị nwere gịnị? Mmalite ụna. Ya na ili bụ ụna mmụọ maka na ọ mụta ọbịachana ife ọbịala ọbịachana ya na onye pasịa out mana ọ ga-echigha n'ọka Igbo si gwa anyị na-eje echigha wee lue mgbe mmụọ ma na oge ezuena ọma na-echighazi mana a ga na-eje na-echigha. Ya nọ n'ili ka anyị nọ nke a bụ okwu m chọọ iji wee malite nkọwa ili mana ebe a ka m ga-ewetakwa nkụzi m tata ma mkparịta ụka mụ na ma nnọkọ mụ na ụnụ tata maka na n'izu ndị na-abịazinụ anyị ga-ebidozi ịbanyezi n'ili a maka na anyị ga-aghọta na mgbe anyị na-ekwu maka ili na anyị ga-agakwa na anaghị ana maka na anyị akpatụtago ogu ebe ọ bụ na anyị kpatụta ogu kpatụta ụwa ogu
ebe ogu na-achị. Ebe ọ bụ na anyị akpatụtaghị ya aka, anyị ga na-abazi na ana. Ana nke anyị ma na ọnyanwa bụ ana ghe ana. Ana ghe ana. Ya na onye anyị na-ekwu bụ ụna mmụọ. N'ili bụ ụna mmụọ. Bụ ebe nkwụsị ọbịbịa. Bụrụ nkwụsị ọbịbịa bụrụkwa ụna mmụọ. Nke a ka anyị ga-eji wee ghọta na anaghị ana. Na o nwere ebe a na-ana, nọ aga echigha. Ya nọ ebe a anaghị ana ka anyị ga-agbado ụkwụ n'ili wee na-akọwa n'izu ndị ọzọ ndị na-abịazinụ. Ekenekwa m unu ụmụnne m. Ama m na ozi a bụ ozi ọ dị adị izi nghọta, ọ dị adị izi nchịkọnye, mana ọkwa nwamkpi na-agba ụbala ka ikiera. Ọ ka m si nwee ike ka asụsụ, ka onu okwu, ka nghọta na echiche na amamife m si wee nwee ike ịchịkọtanwu ụwa nke ndị Igbo dịka nsi wee ghọta, maka na anyị ma na amamife na-abịa abịa. Dịka m si na-akọwa, a sị na maka na Adaobi jele kwuche anya n'ebe a ka o jedebe. Mba, maka na Igbo dị omimi. Igbo emi ka o nwere ofu onye ga-akọwa nwe. O nwekwuru ofu ọbịbịa ndụ ga-akụzi nwe. Ya nọ nke a bụ nke m nwee ike inye tata. Ilukwa anyị na-echemikwa echiche. Na ilukwa ị na-egekwa ntị. Maka na ife anyị na-ekwu na nkọwa ụwa nke ndị Igbo. Ọbụnadị onye ala nọ n'afịa na-ekwe. Kama nọ na onye agwa amarụ mgbe eji gwu ya ife dị mkpa. Ọ marụ mgbe okwu ji pụta. Ekenekwa m unu ụmụnne m. Unu bụ ndị mfọ n'anya ife dị egwu. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m. Arụ unu bụ arụ m. Ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi jele. Ka ọ dịkwanụ n'izu ọzọ. Ka emesịanụ.